nke echiri na zere ọdịnala nke taa nke bụ Nso-ala o sokwa na ndị afụfụ ya bụ too much nke bụ ite ime abortion. Ọ kacha njọ ebe ụmụ nwaanyị nọ na ụmụ nwoke kwa, mana ụmụ nwaanyị bụ isi wee banye na nwoke. Anyị si wee gwuo na ihe na-atọ ụtọ na-egbu egbu, mana o nwere ife ndị mmadụ ada aghọta. Before nkụzi m taa, o nwere nchọ ka m rụtụ aka. Ọ bụrụ na ị bụ nwaanyị by mistakenly ịtụtụ ime and o nwere ike na mgbe ị tụtara ime ahụ ị mara na ịdụ ime oluo ihe dịka 1 month before ịchọpụta na ịdụ ime. Ejikwana chewe echiche igbu nwa ahụ maọbụ iwofe afọ ime ahụ, maka na tupu okike merụ gị ka ị chefuo na ịdị ime nwere purpose, nwere ihe mmerụ o ji wee chọọ ka nwa ahụ dịrị. Ka ị mara na mgbe ụfọdụ unu na-anụ ndị oyibo na-asụ na-asị na every disappointment is a blessing, maka na ị nwere ike ime ahụ ịdụ wee jee ime wee gbaa ihe niile wee rapụ nwa ahụ. O nwere ike ọ bụ na ihe oke ji wee mee gị ka ị mụọ nwa ahụ bụ maka ọdịnihu, maka na ihe meziri afọ ji wee karịa na ụfọdụ adịghị eche maka ọdịnihu. Maka mgbe ị chere na ọdịnihu na ịmalụ ihe mere iji weta ime mabi na o nwere ihe oke chọrọ ka o were ihe a kụziri gị, maọbụ n'ọnwa ahụ bụ n'ọnwa ahụ ị ga-amụta oge ahụ ga-enye gị nka, maọbụ n'ọnwa ahụ ga-eme ka ị bụrụ mmadụ, maọbụ n'ọnwa ahụ ga-agọzi ezinụlọ gị ahụ isi na ya. Mana ijeru je wepụ ya gbuo dị nwa, ịmara na afụfụ ka ị na-ebutere onwe gị. Na ite ime na-asụ ya nsọ. Ọ bụrụ na ị mara na ọkwa na ịdị ime na ị gaghị ebu nwa a, kedu ihe ị na-enwe mmekọ na-ejighị okpu? A ga-eji egwu na ihe na-atọ ụtọ na-egbu egbu. Ọ bụrụ na ị na-ege okwu m tụsasịa nkụzi a ka ị wee nyere ndị ọzọ aka, like pashi ya, gba mbọ na-etinye ya n'ọrụ. Ị bụrụ nwoke, maka na ụmụ ihe ndị a niile ị na-afụ na mmadụ ịdị imete ya, ma gị nwa tọwara atọwa ma nwaanyị telete, unu niile nọ na nsogbu. Ọ ga-ejide ị nwere ike ịnụọ nwaanyị echi niile ka ya amụta nwa, nke nwaanyị anụọrụ echi niile ọ ya amụta nwa, ma ọ ngwa na-eme biznes nwere ihe na-aga aga, ma wee nụọ nwoke echi niile famili gị ama na-aga aga. O nwere ike asị gị jee kpọọ arụ ka ị kpọrọ arụ aja ana, ịkpọkwara arụ mmụọ. Nwa ahụ iwepụrụ ị mana ọ nabatara ya. O nwere ike isi ya kwọkwa ime n'ihe dị na ya. Na o nwere nwa ga-abịa ite ime, ị ga-eji fedị na ya for 7 days or 21 days, it depends. Maka ife ndị mmadụ amara, o nwere ike ije meghasị na dibịa nke emena gị. Ịma dibịa anaghị akwụwa aka ya ọtọ. Dibịa na-eme ihe ọjọọ ama mkpunwu arụ. Onye ọbụla aka ya adịrị ọcha ama mkpunwu arụ. Mmụọ adị anabata onye aka ya adịrị ọcha n'ikpu arụ. No, dibịa aka ya kwụ ọtọ, onye omenala aka ya kwụ ọtọ nwere ike ikpunwu gị ma ọ merụ gị ife mmụọ. Ijiri aka gị mee nke a na onye nke ga-emere ihe nke mmụọ aka ya kwụ ọtọ, maka aka ya kwụ ọtọ ọ ya aga. Ị nwere ike ịpụọ na-eko ga na n'imekwu ihe dị na ya, ị ma na ihe na-eso ụka na-eso gị. O nwere ike next 10 years 20 years ị na-anata ụgwọ ọrịa, ị na-ajụ na ịma ihe na-eme gị. Ihe ị nwere ike ekwugharịsị ya ọkwa ime n'ihe dị na ya, ị ma na ọ nabatara ya. Onye ọbụla na-achụrụ gị aja mmụọ, na-emere gị ife omenala, na-enye gị ọgwụ mana aka ya akwụghị ọtọ,
ọ ga-arụkwa ọrụ mmụọ ahụ ama ngakwa aga. Onye ọna na-eme ife ọjọọ na ndị mmadụ oke ha n'ike ọrụ mmụọ naghị aga n'onye ndị mmadụ amalụ ọ yala aga maka na aka ya akwụrụ ọtọ. Onye mere ife ọjọọ ji wee karịa. Enwere ike na-asị na ịchụọ na-aja nke mee nke mana ihe na-eme na ndụ ụka na-eme dibịa chọrọ gị ma ụtọ isi eme kedu onye ịma na aka ya rụkwọchi nọ na-achụgo ise ya na-emegbu ihe na ka ị gabaziere onwe gị. Ụfọdụ a na-eji afọ ime abịa mmegbu ka o nwere ike n'anya fụ na ife ọma ga-eme na ndụ gị abịa mmegbu ka ịdị ime abịa kpaa nkata mmegbu tụba gị ime biden emewe advice gị opụ dị nwa mgbe iwepụziri dị nwa nwa ọgwụ nwepụzi ịma na ọka emegbu ka ife ọma ga-abịa n'ụzọ ndụ gị ghara ịbịa. Na ife niile na-eme n'ụwa ife ndị mmadụ na-ekretiri onwe ha ndị ọjọọ na-ekreti ihe dị iche iche wee na bikọs mgbe afụgo na ndụ ọnwụ ndị nwere ajọ obi ndị mmadụ inwe ajọ obi ife o ji aka ekretiri onwe ya. Ọnwụ ndị nwere ajọ obi bụ na ha nne anya fụ na ndụ ha adọzi mma na ha eji aka ha mebie ndụ ha ma achọwa nke ndị ọzọ ha ga-emebikwu ka ndị a soro ha ka ha na-eme a na-ebutere gị afụfụ ọnwa na onwe a na-adị nwa afụ na ndụ ha. Mana ọ bụrụ na ị chọrọ ịgbana ihe ahụ gị nwekwụwa aka gị ọtọ ọ bụrụ na ekpe gị ikpe mmụọ ka ị nwee so obere afụfụ na mọsụ ihe ọ na mmadụ mere ọ ga-ata afịa kama ka afọ ghara ibu ibu. Ịmanụ onye ala nye egwu ka afọ ndị ọzọ niile ga-agarụ. Uche gị dị ya afọ ime ajọka ma gị nwa nwoke na-alanye nwaanyị ome ote ime ma ọ gị nwa nwanne ite ime lapụ nwa ahụ mụọ ya ịma maka ọdịnihu maka na ụfọdụ ndị omenala ji omenala nke ha wee na-eme ife a na-esigburu ndị mmadụ ike. Mana ọdịnala bụ iwu na-achị ụwa a ịdị ime mmụọ ya ewepụna nwa a maka ịmara maka echi ịmara na ụzọ Chukwu oke si wee chọọ igosi famili gị ma ọ gọzie gị na onwere onye ma echi niile. Onye nkụzi m n'ọrụ na nkụzi m taata bụ ka ị mara na ite ime abortion bụ ihe ọjọọ ọ bụ ihe the mother earth na-asọ nsọ bụ nne Chukwu kwuru ya ajụ nọọ ife ga-ebute abụmọnụ na agbụrụ gị. Tụsasị ozi ala ya ka iwe nyere ndị ọzọ aka ma mbọ tinye ya n'ọrụ. Daalụ.